Ụmụ Igbo niile, mma mma nụ. N'ụbọchị tata, anyị nwa bụ ndị African Igbo Proverbs na-ewetara unu ilu nke na-ekwu sị, ji mee ka ọ na-atọka, ahapụ ya gbuo ede awaị. Ji mee ka ọ na-atọka, ahapụ ya gbuo ede awaị. N'olu ndị Itiboribo, when a yam starts to boast about its sweetness, one may choose cocoyam for pottage. Mpụtara ilu a bụ na ọtụtụ oge mmadụ nwere ike iji maka mpako ma ọ bụ ngara nke dị ya n'ime were tụfuo ihe ọma nwere ike ịbata na ndụ ya. Anyị nwekwara gwam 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 n'ụbọchị nke taata. Ọ bụrụ na ị ma ụsara gwam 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 a, gaa na nke ndị bekee na-akpọ comment ma nye anyị ụsa ya. Gwam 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 ude asụrụ na mba ma nụkwa ya na mba. Gwam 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 ude asụrụ na mba ma nụkwa ya na mba. Ndị Igbo niile, mazuo unu mma o.